Enu Avomime Kwọta n'Enugu Ukwu kansụl ime obodo Njikọ Ọka nke steeti a ezigago ozi gbatara anya ọsọ enyemaka nye gọọmenti gbasatara oke mmaja mbuze na amaja ha na mpaghara ahụ. Ndị bi n'ogbe ahụ bụ ndị na-eti mkpu n'oge oke mmiri ozuzo zochara n'ogbe ahụ bụ nke mebisiri ihe gburu nde kwuru nde naira, ebe ụlọ obibi ndị mmadụ dị ihe karịrị 31 na mpaghara ahụ bụ nke na-achọ ka ya bụ mbuze n'okpuru ya. Kere akụkọ a ka o si gaa. N'ọrụ ABS garuru n'ebe ahụ ha fụtara na ọhaka mbuze kpagoro mkpamkpa n'ogbe ahụ bụ ihe ọnụ na-ada ekwuchetenwu. Otu onye eji okwu ya agba izu n'obodo ahụ bụ Maazị Christopher Onyekwu gwara ndị nta akụkọ ABS na obodo ha bụ nke nọ na ọnụnụ mkpochepụ ma kwukwezie na ụjọ na-atụ ndị mmadụ bụ ma ọ bụ na alụghị ọlụ mbuze anụnwa ọsịsọ na obodo ahụ niile ga-abụ ihe ekpochepụrụ ekpochepụ. Ọ yọrọ gọọmenti steeti, gọọmenti etiti nakwazi ndị mba ụwa ka ha gbatara ha ọsọ enyemaka banyere ihe mbuze na kpamkpamkpa n'obodo ha, ebe ọ nọ na-atụgara ndị obodo nọ ha nso aka n'ihi na ọ bụ ha kpatara ihe mbuze a ji na-awakpo ha n'ike. N'okwu nke ya, ụfọdụ ndị bi na obodo Enu Avomime, Chief Paul Mbonu, Emmanuel Okponya nakwa Nwabueze Umejiakabọgụ kwuru na ha ji obi mmapụ biri na obodo ahụ n'afọ gara aga n'ihi mkpamkpa mbuze na-akpa, ma kwezie na mbuze a bụ nke na-echere ụlọ ha bi aka mgba ya nakwazi ụlọ ahụike nọ na ebe ahụ. Otu nwaanyị ajadu gbara afọ 80 bụ onye na-ada afụkwa ụzọ bụ onye mbuze a rigolo ọkala ụlọ ya bụ Oriakụ Rita Edozo chetere ka di ya bụ onye lagoro mmụọ si gbanisi ike ịfụ na akwụsịrị mkpamkpa mbuze na-akpa na be ha site n'ịdị na-ekpochi nke ọbụla ọ wara awa, ma yọkwazie ndị mmadụ ka ha gbatara ha ọsọ enyemaka iji wee bugharịa ya na ndị be ya n'ebe ọzọ ka mkpamkpa anụ ghara iri ha.